Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Akụbụzọ gwara Maazị Ndukwe ma agaghị asị onye ọbụla gaa ụka ma ọ bụ agala. Ọ dịkwaghị onye m ga-asị rụọ ọrụ ụka ma ọ bụ arụla. Ekwetaghị m inye onye ọbụla ahụhụ maka na ọ bịara ụka ma ọ bụ na ọ bịaghị. M gaghị ata gị ụta na ị bịara zi m ozi ọma. M gaghị ata gị ụta ma buru otu ozi a jee n'onwe gị zie ndị nkụzi na ụmụ akwụkwọ. Ọrụ ụka abụghị ọrụ eji ụtarị na ahụhụ arụ, n'ihi na dịka anyị maara, ọ bụ ọrụ nke mmụọ, ọ bụghị nke anụ ahụ. Anyị mụtara na ndị niile na-ekpere Chineke aghaghị ikpere ya n'ime mmụọ na eziokwu. Achọghị m itinye aka na ihe mmụọ n'ihi na azụghị m maka ya. Onye nkụzi ụka lara na mwute n'ihi na Akụbụzọ achọghị iji ọnọdụ ya mee ka ndị nkụzi akwụkwọ na ụmụ akwụkwọ wepụta mmụọ ha n'ọrụ ụka. O woro anya na mmadụ niile na-atụ Akụbụzọ ụjọ, na-esokwa iwu o tiri. Nke a abụghị mbụ o mejọrọ Maazị Akụkwe, n'ihi na o teela aka o ji ewere Akụbụzọ iwe maka nkụ na mmiri ụmụaka na-ebute kwa izu ọ na-ekewọ ya. Otu ụbọchị o chetara Akụbụzọ na ikwe buru nri ọgbakọta ala azụ adịghị mma, n'ihi na ọ dịghị ihe erichara ụsa agwụ. Akụbụzọ sara ya na ọ bụ nkụ dị n'ubi ka eji esiri ubi nri. Nke a pụtara na onye ọbụla ga na-erite uru n'ihu ọrụ ya, ma ọ dịghị mkpa mmadụ ịchụ uru n'ihu ọrụ onye ọzọ. Ọ sakwara onye nkụzi ụka na uru mmadụ na-eri n'ihu ọrụ ya agaghị apụtara ya ụka. Dịka o siri dabanye otu oroma dị n'oke ụlọ ụka na n'ụlọ akwụkwọ, ka headmaster na onye nkụzi ụka na-azọ azọ. Oroma ahụ mijuru elu na-eme ndị mmadụ akpịrị tụkom tụkom. E tiri iwu ka a hapụ ya jeruo na-ekpebie ndị ga na-aghọ ya. Gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Ndewo.